Great Orientals, when? Yeah. When? Yeah. When? Yeah.
mama. Onye ọchịchị obodo anyị nọ n'aka ya. Anyị ekele ya. Ojoko gala. Ebe. Ama because onye gburu mara nwanwo. Wele. Nwanne m ime marụ ekele kelere m Chifu Yezuo onye ọma ma na-egbula ya ahụ Maazị Sabinus Ịkọcha anyị ji onye ọma ma na-egbula ya Maazị Moses Ọpara